N'otu obere obodo, o nwere ezigbo oyi. Afa ha bụ Akụ ya na Ego. Akụ na Ego bụ ezigbote oyi site oge ha pere mpe wee rukwe na agbọghọbịa ha na-aba dịka ha bụ ezigbo enyi. Otu ụbọchị ka Akụ gara na be Ego ije yọrọ ya nkata ya ka o were kwado akụ oyibo ya nke ọ kụrụ na-achọ ịda ada. Ego were nkata wee nye Akụ, wee were nkata wee kwado akụ oyibo ya. Na-ekwughị ekwu na aka ya aka, nwa Ego bụ otu mkpụrụ nwa nwaanyị ọ mụtara wee dọọ ya, nke bụ na Ego gara ebe dị iche iche ebe ọ na-achọ ụzọ ọ ga-esi wee zọọ nwa ya ndụ. O mechara wee jee na be dibịa afa, dibịa afa wee gwa ya wee sị na ọ bụ sọọsọ otu ọla onu bụ ihe ọ ga-abụ ọgbanye nwa ya n'onu o wee dị mma. Mana Ego enweghị nya bụ ihe onu bụ ọla onu. Mana o chetara na Akụ nne nne ya nyere ya ụdị ihe onu a dibịa afa kwuru. O wee gaba na be Akụ wee jee gwa ya ihe dibịa afa gwara ya, wee yọọ ya biko ka onye n'ihe onu nne nne ya nyere ya ka o were yiwe nwa ya ka nwa ya hapụ ịnwụ, n'ihi na ọ bụ sọsọ otu a ka a ga-esi wee zọọ nwa ndụ. Akụ were ihe onu a wee nye ezigbote enyi ya bụ Ego. Nke a tọrọ Ego, o wee makụọ ya, kenee ya ma dupụkwa ya. Ego narụrụ were ihe onu na-egbanye nwa ya, nwa ya wee dị mma, wee bụrụ n'ezie na ihe niile dibịa afa kwuru bụ eziokwu. O ruru otu ụbọchị, oge agago oge aga afọ one na one ka Ego na-anata ahịa, o wee pụta wee fụ ukwu akụ one Akụ kụrụ na o tochago wee mịa mkpụrụ buo ibu. Anyaukwu wee bata, o wee sị, ọkwa ọ bụ na ọ bụghị nkata m a, akụ oyibo a kaara ịda. O wee jebe na be Akụ wee sị Akụ na ọ chọrọ nkata ya. Aa, Akụ sị ya, kee ka m ga-esikwa wepụta nkata akụ oyibo m etogo, sị ya na ihe na-aka agbasitakwa m, nye m nkata m. Akụ yọrọ ya enu yọọ ya ana, yọọ ya enu yọọ ya ana, mana Ego jụrụ ajụ, si ọ mara ka ọ ga-esi wepụta nkata ka ihe ọbụla hapụ ime ya, ya ga-ewepụta nkata ya, mana o nweghị ụzọ ọzọ a ga-esi wepụta nkata na-abụghị sọsọ ma egbuturu akụ oyibo a. Ei, nke a wutere Akụ, ọ yọọ enyi ya yọọ ya yọọ ya, mana nke a dị ka mmiri agbasara n'okwute, n'ihi na Ego ekweghị. Ego si chaa nkata ya ka ọ chọrọ, ọkọ akọkwana ya, ọmakwa onu a nkata ya dị, o wee nye ya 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 nye ya. Ego si ka o gotere ọzọ, si mba nọ nke eni o nyere ya nọ nke a ka ọ chọrọ. Akụ amaghị ihe ọ ga-eme na-abụghị ime gịnị, igbutu akụ oyibo a were nkata wee nye Ego. Ọ ga-emekwanụ gịnị? Akụ wee jee wee gbutu akụ oyibo, gbutu akụ oyibo ya busigoro ike, wee were nkata Ego wee nye Ego. Ego were nkata ya naba. Ihe a na-afịa arụ eme. Nwa obere oge, nwa Ego adọgonuwe ezigbote nwa agbọghọbịa wee na-akwado ịnụ di. Ozi wee ruo Akụ ntị na nwa Ego na-akwado ịnụ di. Akụ wee sị, kịta ka m ga-emegwara Ego ihe eni o mere mụ. O wee chechaa ihe ọ ga-eme Ego wee ruo ụbọchị a ga-eme Ego nwa ya, ndị di ya nọrọ na ndị ọbụla nọrọchana. Akụ wee binie wee jebe be Ego, wee jegide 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 wee bata, wee gwa Ego na ọ bịara iwere ihe onu ni nne nne ya nyere ya. Ha ka chakwara Ego baa n'anya. Ego ya obe ya, biko n'ezigbo enyi m, chetakwa ihe dibịa afa kwuru na ihe onu a ga-anọ n'onu nwa m oge niile, na ọ nyapụ ya ọ bụrụ ọnwụ. Akụ sị ya na ihe ị na-aka gbasara ya, ngị nye ya ihe onu nne nne ya nyere ya. Ego yọrọ ya enu yọọ ya ana, yọọ ya enu yọọ ya ana, bee bee sekpuru ana ya enyi ya, mana Akụ jụrụ ajụ n'ihi n'ime obi ya mmemme gwụrụ ada apụ ụka ọgbado aka. Ihe ọ ma bụ gịnị? Nye ya ihe onu ya. Ego ama ihe ọ ga-eme, nwa ya nwaanyị gbuo ikpere ya ọbụ ya si ọkwa, mana o yipụ ihe onu a na ọ ga-anwụ. Akụ sị ya na ọ bụghị nke a ka ọ chọrọ, na ihe ọ ma bụ ya mee gịnị? Nye ya ihe onu ya. Ego amazi n'ihe ọ ga-eme, o wee wepụ ihe onu oni wee nye Akụ. Ka ọ na-eyipụ ihe onu oni nye Akụ, nwa ya nwaanyị wee mee gịnị? Wee daa n'ọya ebinighị ebini ifochakpi.